ndị be anyị amen. O nwere ọkwa dị oke mkpa. O nwere ọkwa dị oke mkpa. Mana amakwa ba ma akpọ ya ọkwa. Ma akpọ ya amana m nke m ga-akpọ ya akpọ. Mana ịkpọrọ ya ọkwa. Ịkpọrọ ya iji wee chetere elu. Ma ịkpọrọ ya ịdọ aka na ntị. Amaro m ikikere karịrị ikikere Chukwu n'ụwa. Ana m agbakọ ya na-ekwu agbakọ. Ile anyị fụna na-eme ya mgbakọ were ekwu. Afọ m ikikere karịrị ikikere Chukwu n'ụwa. Ịbịa n'ikikere Chukwu a, Chukwu ewee sị, ewee kee ike nyesie ndị mmadụ obuji wee sị na ike dị na be kpatara obuji egbu agwọ. Agwọ na-egbu mmadụ mana obu na-egbu agwọ. Chukwu kere ike nyere onye ọbụla ikikere nke ya n'ụdị. O nwere ikikere o nyere mmadụ. Then ọ bụkwa na ị mara o nwekwara ikikere nke Chukwu nyere mmụọ. Kpatara na ịbịa sị ekwensu arụ ọrụ ọjọọ. Ọ ikikere ka ọ bụ o ji eji. Maka na Chukwu napụchara ekwensu ya niile mana ọ napụ oyi ike. Amadi ya mmụọ na na-aghọtakwado ya narị ekwusef. Otu a ka ọ dị na ụfọdụ omenala anyị jere sepụ aka n'ihi okpukperechi ewetara anyị. Ihe na-eti mkpu ihe a bụ na ihe ndị a niile ọ bụ na ịbụ Igbo achọgo ịnachighataba azụ na omenala anyị ka o siri dị. Ọ bụ na ịbụ Igbo adịgo njikere anyị ga-akwanatakwa ihe eji mara Igbo. Ihe njiri ikwu okwu banyere ya bụ ọfọ. Anọ m ụwa fụba ọfọ na be nna ọfọ. Nna gosiri m ọfọ a na-akpọ ọfọ nke ya nwa bụ nna. Ihe nna gị ga-ebu ụzọ gosi gị bụ ọfọ ya. Ọfọ nke ya bụ nna ya. Ka ihe na-afụgodi ọfọ onye nke ịma. Ọfọ nna m nna ya. Ọfọ nna m nna ya. Ha niile m ọha nwere afa. Ijuo m ese ofe azụ eze anụrụ egosi gị ya. Ijuo m ọfọ aṅụrụ mmadụ m egosi gị ọfọ aṅụrụ mmadụ. Ijuo m ọfọ awaala mburu ụzọ m ga-egosi gị ọfọ awaala mburu ụzọ. Ijuo m ọfọ ụras ezedioha ụras ezedioha ngosikwa gị ọfọ ụras ezedioha. Ihe na nna gwa gị ka dịbe nna ahụ. Ihe a na-eme ya bụ ịbịa na ya bụ ọfọ nke nna anyị dịrị onwe anyị ya na nke agbụrụ anyị ahụ n'ime onwe anyị iche. O nwere nke a na-akpọ ọfọ ihe ede. Ọfọ ihe ede a bụ jikọtaziri ka ahara mụ anyị n'afọ n'ime ogbe. Maka na abịa n'ime ogbe ọ na-enwe ka ahara mụ ndị n'ime afọ n'ime ogbe. Ya nwanne papa unu amago onwe unu ihe ahụ sụrụ bụ Igbo. Ịbịa n'ime oke ndụ edego bụ ogbe unu amago ka unu hara bụrụ ofu afọ na-agba n'ụcha bụ ofu ogbe. E nwere nke a na-akpọ ọfọ ihe ede. Ebe na be anyị ọfọ ihe ede a na-eme mkpagharị. Ọ nwere onye ga-eluo n'aka ya bụ okenye ọ baa n'aka ya. Ọ dịgide na oke aka okenye afọ ọ ba n'aka ya pụọ okenye ahụ pụọ ọ baa n'aka onye ọzọ. Ọ na-aba n'aka n'ime ogbe niile anyị bụ ụmụ ihe ede a. Ọ na-anaghọta ihe na-ekwu kịta. Ebe n'ime ụmụ ihe ede a efu na o nwere ka esi ndị na-egbu dị ọfọ na-emetụsị ya aka ọ bụ right ha n'ime ụmụ ihe ede a. Na ụmụ ihe ede a nwe ọfọ a. Ọ bụrụ na ọ nọsịa n'aka m pụọ ọ baa n'aka onye ọzọ. Ọ nọsịa n'aka onye apụ ọ bịago na anọ m ụwa fụ ya na be nna maka na nna m gbutere ọkpara aka nnukwu. Ọ notere aka o so na ọkpara nụrụ ogologo ọdọ. Ọ dị na nwata bụrụ ọkpara na be anyị. Ọfọ ndị a niile doro m anya. Olu ka ọ nwụọlọ. Ọfọ ahụ apụọ jee ebe Chukwuemeka Okorioka. Chukwuemeka Okorioka nwụọ. Ọbanaka Chukwu eto nwanne ya. Chukwu eto nwanne ya abịa nwụọ. Ọbanaka dị ọkpara nna m a na-akpọ Sọnde Nweze anụ na aṅụrụ mmadụ.
ọbanaka so na weze anara aṅụ mmadụ ahụ ebe ọ ga-alachighata kịta bụ n'aka ya na-akpọ Izikele Nwachukwu Emeka Okorie ọka ha dị ọkparị ka ofe ahụ ga-alachighakwa. Ofe ahụ nwere ihe a na-akpọ ebu onye ahụ ofe ahụ ebughị ihe a na-akpọ onwere ọkọkọ ras ọ bụ na ọ na-abịa ilele N.T.I TV ị ga-ahụ ebe akpụrụ ya ma ị ga na-afụ ya ọkọkọ ras a na-akpụ ya akpụ a na-apị ya apị mana ọ bụ njirimara ọkwe na-agọta ị ga-ebu ha ncha mgbe ebe ibuli ya ị ga-eji egwu ma ọkụkọ mgbe niile were buru ọbanye gị n'aka ode egbu mmadụ ode enye mmadụ nsogbu ode agbachiri mmadụ ụzọ mana ọ bụ ndebe nna nna anyị ha nwe ya ihe ọ na-enye anyị bụ ndụ ihe ọ na-enye anyị bụ arụ ike. O nwere onye kpere ekpere na be anyị maọbụ ebe ejere ije na be anyị asị na ọfọ a mere na ịda aga n'iru beelụsọ ma ị mebiri ọfọ a beelụsọ ma ị ghara ọfọ aja beelụsọ ma ị mere ihe ọfọ ụmụ ya natara mmadụ mere ihe ọfọ. Ọzọ ebe na anyị nwa bụ ọfọ nji were atụ ya ọnụ agba na be nna mụrụ ma mụ bilie ka ị wee jee chọpụta ihe a m kwuru ebe a ije jụọ ha na ezinụlọ be ndị be eze anụrụ aṅụrụ mmadụ abụmazụ bụ eze nwe eze anụrụ aṅụrụ mmadụ n'Okohia iyi ala. Ebe na anyị nwa bụ Okohia ijụọ ebe a na-akpọ ụmụnne bụ Ogwu ịbata na ụmụnne bụ Ogwu ijụọ ha ezinụlọ a na-akpọ ngwurube ndị ụmụ awaala asụghị na onye abụ onye ụmụ awaala jụọ ya onye ka a na-akpọ azụ bụ eze nwe eze anụrụ aṅụrụ mmadụ Ezoloma onye kwere chi ya ekwere ọmụnwa ifu ka nsi ego a na be anyị na be nna gị ya akọwa nwa usoro ọfọ be nna gị ebe nọ kịta ihe akọwa nwa usoro ọfọ be nna gị na ihe akọwa nwa kọfunu si aga ihe akọwa nwa kọfunu si eje ma gị ṅaa ntị ndị niile gbara ọfọ ọkụ efu ndị niile bere bara papapapapapapa iburu ọfọ nna gị je gbaa ya ọkụ nza efugoro ka ọ dịgo. O nwere onye gbara ọfọ nna ya ọkụ nwetara onwe ya gba m onye ahụ mana famili unu onwe bụ onye buru ọfọ nna ya je suo ya ọkụ nwetara onwe ya sheki ya ofuma gbakọọ ya ofuma ka anyị buru ya abịa were ofu ụbọchị abịa were ịkụ aka onye ọbụla bupụtawa ọfọ nna ya onye ọbụla onye ibu iri ọfọ nna gị o siri ya ọkụ n'ihu gị ngwuru niile suru ọfọ nna ha ọkụ ile ha anyị mirikiti na awe ara nsogbu juru ha ahụ ọgbaghara juru ana m agwa gị adị m agwa gị agwa na mmadụ n'oge gbakọba ya n'obodo gị n'oge gbakọba ya ebe niile o nwere ihe ị na-esuri ya ọkụ ọ bụrụ na ị ma na o nwere ihe gị na ọfọ na ịma mmenwu ihe dị na ya ịgba ya nkịtị ọ ga-emecha ife agbụrụ gị ga-apụta na ime afọ gị o jebekwa ebe ahụ na-edebe ya na ọ na-enye nsogbu na-edebe ịgba n'oge je separate ya gwa ya na mụnwa ya emenwu ihe dị na gị na ọrụ onwe gị ebe a onwe ndị pụtara anụ gị na ha mee che na ọrụ onwe gị i wee jee ihe na-abụghị ọsọsọ gị nwe ọfọ nna gị esi na unu kwekọrịtara na fọrịfat unu ekwekọrịtago wee sị ka unu buru ya pụọ na ọ pụọla ọ nkwekọrịta ka eji bute ya mana ọfọ ahụ ahụghị nwe onwe nke ahụ bụrụ nke ekwekọrịta nke ị ga na-ekwu na ekwekọrịtara bụ alaghị ha bụrụ nke unu nwekọtara ọnụ unu ejekọba na ekwekọrịtara ọ gị na nna gị kwekọrịta ka ọ bụ nna gị na nna ya nwụgburu onu kwekọrịta unu eje buru ọfọ ama nke ọ ga-adị mana onwe ihe m na-ekwu mana ya na-achọ ka ị mata abụ letuo anya na gbakọ ndị niile gbara ọfọ nna ha ọkụ na ndị niile buru ọfọ nna ha wee je bujere fada wee je buru bui pastọ ọfọ ihe kwuru asị ma ọgwụ nna gị gwara agwọ asịkwa m ọgwụ agwara agwọ ihe m kwuru ọfọ nna gị a na-eji agba mmadụ okwu asị mmadụ na nkịta kpụrụ ụkwụ ọfọ nna gị onye a gwara nkịta kpụrụ ọfọ nna ya na-alụgide ọgụ ochiejie ọ sị nkịta kpụrụ ọfọ nna m wa ga-eji asị nkịta kpụrụ ọfọ nna m ka ịfụ ebube nye nwa bụ ọfọ nwe ka ịfụ na oke mkpa ọ dị ka ịfụ ka ọ dị eji ya were alụ ọgụ mgbe a isi mmadụ nkịta kpụrụ ụkwụ ọfọ nna gị ọghọta ya na-egwana ya ji okwu taa ka elangweji unu na-eyuzu taa kedu ihe mere ọfọ nna gị taa ka ihe mere ọfọ nna gị ihe a na-akpọkwa ya ọfọ ndị mbụ na ndị egede ọfọ ndị mbụ na ndị egede dịbe nna gị mere ya gịnị ya bụ the question then ibubu gị efe ya m nso menye niile ebubu ya yes gbaa ya ọkụ good how far ihe ahụ ị chọrọ ka o mebela na
how far asọkọ m ọgwụ nna gị gwara agwọ Òffor ya how far since una be obodo buru ofo ndị obodo je gba ya ọgụmenta m imere oko how far ọ na-ebatu anya na fụ na ndị a na-agabukwe n'iru ka na-aga n'iru how far ka unu mere ya ka obodo dị ka ije ya bụ ekelena m unu n'aha jụ ka nsị ka njụọ mana akọwala nke Òffor nna si wee dị kọwaa maka Òffor nna gị ọ kwụsịrị ịbụ onye Igbo na Igbo amaka n'ịlakiri Igbo ihe Igbo na-adịghị mma ngwa kọwanụ na ị ga-eme Igbo na-adịghị Òffor ndebe anyị ka ọ dịbanị dee na ya kọmentị dị ya ka isi mara things about Òffor nna gị efukwana ebe ọbụla edere N.T.I TV sobe anyị na ya ka ị na-amụta ọtụtụ ihe ọdịnala ndị dị iche iche ndewo ya mara unu mma